Nwoke na-anụ m sị m gbaghara ya na ya nwekwalụ n'obere ala. Hai Chineke. Ofu nwaanyị asị m na ya nụrụ di o. So mgbe ya bata na before the guy anụbịa na ya gwara ya na ya chọọ ime biznes, ịghọtago. Ọ sị oke na nsogbu adịrọ maka the guy na-eme biznes. Ya wee bata si o wee mepelie biznes nke ya wee bido zụba afịa na-eme nnọọ ọfụma. So di ya na-emebu ọfụma bidozie na-akwụghalị. Ọ dị emezi ọfụma, ịghọtago. Oge ọbụla ịlụnụ na shop ya, ọ nọlụ n'iru shop na-atụ lido, na-ama njakịrị. Ị na-anya ịfụ na shop ya na-agbada n'ike n'ike. Shop nyanwa na-egro n'ike n'ike. Si ọkwanye afọ a na-eme, ya na-agba na-eji the shop na-amụkwa nwa. Mana ife dị na-emezi bụ nke aka na-abụ bịa sị ya bịa iteki stock na shop ya. Ọ bịa oteki sie. Ọ bụ na o nwere ego pụnụ, ọ baba mba. Mana ị ga-adapụ duto na ya na-eme ọfụma, the money keep on growing. So ọkwanye ihe this guy bidozie bụ achọ nnu ọsịasị na-ego eweta, achọ ose ọsịasị na-ego eweta, agha akwụkwọ ọsịasị na-ego eweta. Ya ga-ekwu okwu ọsị ọkwa nyanwa mepelie the shop na ọnyanwa nwekwelu shop, ọkwa ịghọtago. Mana nke afọ abụrụ nsogbu nọ na ọ gbazala nkịtị, shop nyanwa na-agbada n'ike n'ike, ọjọọ so na-atụ lido. Akwa ifugo ya gbakwa nkịtị, ihe a na-aga gagide until the shop completely nwụọ pee. Ọ na-agbazi ihe this guy ime. Ọ bịagbazịa sozelu nyanwa nọba na shop nke ya wee sị ya mepee shop ọzọ kama ka ya tiri ego ka ọ nọla ebe ọzọ ka yanwa nọla ebe ọzọ, maka na since ọ bịa etu o si ewepụ ego na the shop dị too much and ya likere ya. Fana abụọ bido na-enwe nsogbu na decision ya, sị na a ga-eme nke, ọ sị na a ga-eme nke, aka ya ekwọsị na ya mebe biznes ya bịa ka mepelie. Ifu na that shop ebido ịgbada, a na-ekwu the shop ebido ịgbada maka na fana abụọ na-azọ nke a ga-eme na nke ama mme. Ịgbara ife na-azọ na mmadụ si na shop ya bịaza na-agwa gị etu ị ga-esi wee na-egro your own shop. So kwanya si ikekwula ọtọgwu ya. Ya yọgide ya ji emepe shop ọzọ ọjụ. Na shop a ka a na-egbogo, na shop a ka a na-egbede ihe niile bụ na shop a wee bido wee daba. Nyanwa ada emeli akaụntụ, nọọsọsọ nyanwa bụ nwunye na-emelu nyanwa akaụntụ. Ịghọtago. Oge ọbụla ọ na-eteki stock, ya gbanye ya nkịtị na ihe a mezi bụ duto oge ọbụla ọ si anya weta ego na ada enwe se ya kwuo okwu ọsị anọ nya nyere ego ji bido afịa. Ya wee na-abe nne ya wee lụọ wee yọọ ndị be nne ya sa biko ha nyeli ya aka. Ya wee yọsi ụmụnne ya ego, ụmụnne ndị na-eme ọfụma ma parents ha wee nyeli ya aka wee nye ego. Ya wee jee mepee shop ọzọ na ya nara di ya ego. Makana mgbe ya na-asị di ya mepee shop ọzọ jụ ihe ọ na-agwadebe ọ chọọ ya ji emepe shop ọzọ na ya dị emepe na ọnya mepere nke nwụrụ anwụ and na ọnyanwa mepekwala nke anụnwa. So na yanwa bụ nwaanyị ofe ile na ọ na-eme ọfụma ya ji emepe nke. So ọkwanya ya wee jee wee mepee the shop wee bido. Ya da abịazi na nke afọ o mepele ya hapụzali anya wee jee wee zụbakwa ọzọ. Na Chukwu gọzilie nọ ya na-azụ the shop bido grow bekwa again, mebe nnọọ ọfụma very well. Nwoke a wee bidokwa wee libekwe that shop nke ya hapụọli ahụ wee libekwe this shop a na-ekwu ọ na-elie ka ọ na-elie. This shop wee bidokwa ịda. This shop wee bidokwa ịda. O wee bidogeri aga eme nke anya weta na shop ya, aga eme ọzọ ya weta na shop ya, nya wee sị ya mba na ya ma nne. Ọ bụrụ gị nwa mepelu m ndị shop nọ ndị be anyị mepelie nọọ ihe dozie ama na ebe ya si kwesị na support ka a na support. Na ihe a na-emezi bụ ihe ọbụla gbasara ụmụaka ka a na-adị interested in ya, mana ọ bụrụ ihe ọbụla gbasara nyanwa ya adịrọzi interested in ya. So ọkwanye a o si etikwe n'aka ya ekwu this man ebidokwa itie ife, ya kwụzi okwu tie nye ife. Aka na-ekwu jesie one day bata sị na ya bụ na ya nwelu di mmiri. Na ọ dị mmiri afọ bụ ife na-eme na ya da aga ife ọbụla ya tiri aka na ya aga n'aga. After all ya na-emevu ọfụma before ya wee nọbịa na ya anụbara anya ife ọbụla ya tiri aka ife afọ aghasasịa. Echekwa na egwuregwu this man ebidokwa itie ife ya kwugelizie ọnụ ọkụ ya, ya kwugelizie ọnụ ọkụ ya, ya wee sị mba nke ntie ife na nke a ama mme. Ya wee welu jee weta akwụkwọ divorce wee nye si na ya chọzi ya jebela onwe ya ka ya nwa nọrọ onwe ya maka ofu mbọsị ọkụgbu onye n'aka. Court wee sendeli akwụkwọ oche na egwuregwu ojero. Ndị court wee yuzo ndị eke wee sendeli akwụkwọ wee bịa na court. Ya wee mepe ọnụ wee kọba kọgide kọsịa. Judge wee jụba di ụda m ife di ekwu.
Ee, nya jikwa wee jee ụlọọgwụ wee sị na ya nwere obele mental. Ee, Chineke. Ee, na ya jere ụlọọgwụ wee sị na ya nwere obele mental na ihe niile ya na-eme na ejiri anya ya biko ya gbaghalị ya. Jọji wee sị ya na nwaanyị a sị na ọ chọọzi ya nwasị Jọji na o megide hapụ dis woman o wee hapụ ya na nke a agagokwe o nshọt na infat na nke a agago kpamkpam kpamkpam na o nwere ọzọkwa akwana ya. Jọji wee yọbịa wee sị ya nne kedu ihe ọ ga-abụ emeele gị kịta i nwee ike consider this man ka o nwee ike kipuo this marriage. Ya wee bido wee kwube nke ya wee sị Jọji na nọmba 1 na di na-aṅụ ajọ mmanya. Nọmba 2 nọ ndị ajọ friend ọ na-ekipụ bụ ndị na-agwa ya tibie ife and the since o keep with those friends ka o ji wee bido ọ narazi eme ọfụma ya gwa ya hapụ ndị friends ya obido ịkụ ya ihe akwa ịghọtago na ọ bụrụ na ọ chọọ ka this marriage work ọ na ọ ga-enye di probation and na this probation bụ nọmba 1 na ọ ma ntizie ihe. Nọmba 2 na those friends na ya chọrọzi ịfụ ha. Nọmba 3 na ọ ga-akwụsị ịṅụ mmanya ya nye ha 6 months ka aje monitor ọnya ọ bụrụ na o mee ihe niile nyakwu ịma na ya ma mgbasazi mana ọ bụ na ọ jụ na o nwee nke ọ dara ịma na ya ka ga-agbasa. Jọji wee kwelụ fa wee naba ha wee naluo die wee kwụsị itie ihe o kwụsị ịṅụ mmanya mana o kwere ahapụ those friends akwa ịghọtago o kwere ahapụ those friends na-akpali ya ihe ọ na-eme ọ da etizie ihe o ọ da aṅụzi mmanya ọ bụrụ na ọ da aṅụzi mmanya but ọ da aṅụzi as much as ọ na-aṅụ ịghọtago mana those friends o kwere arapụ ha. So nya wee sị na ya lụọ na court na ya ga-agwa Jọji ọ na-ayị asị anya agwa na Jọji na ya ga-echenji ya nye time na 6 months the very small iji wee chenji hapụsịa friends ya niile. Ọ sị m nne n'ihe nke egwuli ya ike na e nwere ike ịma ma this man ọ ga-echenji because na ya jee court kịta jekwuo ihe a ọ ga-etekikwa ihe dịka years before nye nwee ike gwakwa court sị ha na onye ekwe nsogbu again akwa ịghọtago ya mara ife a ga-eme ya wesị ka ya mara ife ndị mmadụ lo. Nwanne m kedu ife ilo kedu ihe ọ dogo ka this woman mee n'eziokwu na ọ na-atry na ọ dụrụ izi akwa ịghọtago mana ọdụ anyị ka ọnya kwelụ na o mesịrị ife niile ka a ghara ịgbasa this marriage ọ dị unu ka ọ ga-echigha azụ to his bad behavior ka ọ dị unu ka ọ ya change really ebe ọ na-ayọ biko and ọ kachọ this marriage. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme ma ya kwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.